Akwụkwọ ozi nke abụọ Pọl dị Asọ degara ndị Kọrịntị isi nke mbụ. Pọl onyeozi nke Yeshua site n'ọchịchọ Chineke, na Timoti nwa nna anyị, na-edegara nzukọ Chineke nke dị na Kọrịntị akwụkwọ, ha na ndị nsọ niile ndị nọ na Akaya dum. Amara dịrị unu na udo nke si n'aka Chineke bụ nna anyị na Onyenwe anyị Yeshua pụta. Onye a gọziri agọzi ka ọ bụ Chineke na nna nke Onyenwe anyị Yeshua, bụ nna nke obi ebere niile na Chineke nke nkasi obi niile, onye na-akasi anyị obi na mkpagbu anyị niile, ka anyị wee pụọ isite na nkasi obi nke Chineke ji kasie anyị onwe anyị obi, kasie ndị ahụ obi ndị nọ na mkpagbu ọbụla. N'ihi na dịka ahụhụ niile Kraịst hụrụ na-ababiga oke n'ebe anyị nọ, otu a ka nkasi obi anyị na-ababigakwa oke site na Kraịst. Ma ọ bụrụ na a na-akpagbu anyị, ọ bụ n'ihi nkasi obi unu na nzọpụta unu. Ọ bụrụkwa na a na-akasi anyị obi, ọ bụ n'ihi nkasi obi unu nke na-arụsi ọrụ ike n'ịtachi obi n'otu ahụhụ ahụ nke anyị onwe anyị na-ahụkwa. Olileanya anyị banyere unu na-eguzosikwa ike, ebe anyị matara na dịka unu bụ ndị na-enwekọ ahụ niile, otu a ka unu na-enwekọkwa nkasi obi ahụ. N'ihi na ụmụnna m, anyị achọghị ka unu ghara ịmara ihe banyere mkpagbu anyị nke a kpagburu anyị n'Eshia, na esogburu anyị nke ukwuu hinne karịa ike anyị. Ya mere, anyị webigara obi abụọ oke ma anyị ga-adịkwa ndụ. Anyị onwe anyị enwewo ọzịza a zara n'ime onwe anyị na ọ bụ ọnwụ, ka anyị wee ghara ịtụkwasị obi n'onwe anyị, kama ọ bụ na Chineke, onye na-eme ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ bilie, onye dọpụtara anyị n'oke ọnwụ dị otu a, ọ ga-adọpụtakwa anyị, onye anyị leworo anya ya na ọ ga na-adọpụtakwa anyị ọzọ. Ebe unu na-eyikọkwa aka n'ihe anyị na-arịrịọ unu, ka ọtụtụ mmadụ wee kelee ekele n'ihe anyị banyere onyinye amara e nyeworo anyị site n'aka ọtụtụ mmadụ. N'ihi na ịnya isi anyị bụ nke a, ama nke akọ na uche anyị, na ọ bụ n'ịdị nsọ na ịdị ọcha nke Chineke, ọ bụghị na amamihe nke anụ ahụ, kama ọ bụ na amara nke Chineke, ka anyị biri obi n'ụwa. Ma ọ bụ n'ebe unu nọ ka anyị bikarịrị obi anyị nke ukwuu, n'ihi na anyị edegaraghị unu ihe ọzọ n'akwụkwọ, ma ọ bụghị ihe unu na-aghọta ma ọ bụ nke unu na-amazukwa. Ana m elekwu anya na unu ga-amazụ ha ruo ọgwụgwụ ihe niile, dịka unu mazukwara anyị n'otu akụkụ na anyị bụ ihe ịnya isi unu, ọbụla dịka unu onwe unu bụkwa ihe ịnya isi nke anyị n'ụbọchị Onyenwe anyị Yeshua. N'ime ntụkwasị obi a ka m zubekwara na mbụ ịbịakwute unu, ka unu wee nwee amara nke abụọ, ka m wee sitekwa n'inye aka unu jeruo Masedonia, sikwa na Masedonia bịakwute unu ọzọ, ka unu wee dupụkwa m n'ije m ịga Judia. Ya mere, mgbe m zubere nke a, ọ ga-abụ na eji m uche na-agha agha zube, ma ọ bụ ihe m na-ezupụta, ana m ezupụta ha dịka anụ ahụ na-agwa m, ka na mba wee dị n'ọnụ m n'otu oge. Ma dịka Chineke kwesịrị ntụkwasị obi, okwu anyị nke anyị gwara unu abụghị na mba, n'ihi na Ọkpara Chineke Yeshua, onye kwusara n'etiti unu site n'ọnụ anyị, bụ site n'ọnụ nke m na nke Silvanus na nke Timoti, emeghị ya ka ọ bụrụ na mba, kama emewo ka dị n'ime ya, n'ihi na ka ha bụ nkwa nke Chineke, ọ bụ n'ime ya ka dị.
N'ihi nke a ka amen sitekwara n'aka ya, ka e wee site n'aka anyị nye Chineke otuto. Ma onye ahụ nke na-eme ka anyị na unu guzosie ike n'ime Kraịst, onye tekwara anyị mmanụ n'isi, bụ Chineke, onye kakwara anyị akara, nyekwa anyị Mmụọ Nsọ n'obi anyị, bụ ihe anyị ji mara na anyị ga-enwezu nkwa ahụ niile. Mụ onwe m na-akpọku Chineke ka ọ bụrụ onye àmà megide mkpụrụ obi m, na ọ bụ n'imere unu ebere ka m na-ejighị bịa Kọrint ruo ugbu a. Ọ bụghị na anyị bụ ndị nwe okwukwe unu, kama anyị bụ ndị soro unu na-arụ ọrụ unu, n'ihi na unu ji okwukwe unu guzo. Akwụkwọ ozi nke abụọ Pọl dị Asọ degara ndị Kọrint, isi nke 2. Ma ezupụtara m onwe m nke a, na m agaghị abịakwute unu ọzọ n'ihe mwute, n'ihi na a sị na mụ onwe m eme ka o wute unu, onye bụkwa onye ga-eme ka obi tọọ m ụtọ, ma ọ bụghị onye ahụ nke a na-eme ka o wute ya site na mụ onwe m. Edekwara m otu ihe nke a n'akwụkwọ, ka m wee ghara inwe ihe mwute mgbe m bịara n'aka ndị o kwesịrị ka m ṅụrịa ọṅụ n'ahụ ha, ebe m tụkwasịworo obi n'ebe unu niile nọ, na ọṅụ m bụ ọṅụ nke unu niile, n'ihi na m sitere na mkpagbu na ihe mgbu nke obi hiri nne were ọtụtụ anya mmiri degara unu akwụkwọ, ọ bụghị ka eme ka o wute unu, kama ka unu wee mara ịhụnanya nke m hụbigara unu oke karịrị. Ma ọ bụrụ na onye ọbụla emewo ka o wute anyị, ọ bụghị m onwe m, kama n'otu akụkụ, ka m ghara idogbu unu nke ukwuu, ọ bụ unu niile ka o meworo ka o wute. O zuworo mmadụ dị otu a, bụ mba nke a nke ndị ka nọ n'ọgụgụ n'ime unu bara ya. Ya mere, kama ịbara ya mba ọzọ, ana m achọ ka unu were amamihe gbaghara ya, kasịkwa ya obi, ka a ghara iji ihe mwute nke na-ewutabiga ya oke lọda mmadụ dị otu a n'ụzọ ọbụla. N'ihi nke a, arịọ m unu ka unu mee ka ịhụnanya unu hụrụ ya bụrụ ihe dị tụkwasị obi, n'ihi na ihe mere m degara unu akwụkwọ bụ nkwa nke a, ka m wee mara nwapụta unu, ma unu bụ ndị na-aṅa ntị ruo ihe niile. Ma onye ọbụla unu nwere amara gbaghara ya ihe ọbụla, mụ onwe m werekwara amara gbaghara ya, n'ihi na ihe mụ onwe m werewokwara amara gbaghara. Ma ọ bụrụ na ewerewo m amara gbaghara ihe ọbụla, ọ bụ n'ihi unu ka m meworo ya n'ihu Kraịst, ka Setan wee ghara irigbu anyị, n'ihi na anyị abụghị ndị na-amaghị ihe niile ọ na-echepụta. Ma mgbe m bịaruru Troas izisa oziọma Kraịst, mgbe e megheririkwara ọnụ ụzọ n'ime Onyenwe anyị nye m, mmụọ m adịghị mfe ma ọlị, n'ihi na ahụghị m Taịtọs nwanne m, kama ekelere m ha ekele ikpeazụ wee pụọ jee Masedonia. Ma ekele dịrị Chineke, onye na-edugharịghị anyị n'ọṅụ agha n'ime Kraịst mgbe niile, na-esitekwa n'aka anyị egosi isisi nke ọmụma ya n'ebe niile, n'ihi na anyị bụ isisi ụtọ nke Kraịst n'ebe Chineke nọ, n'etiti ndị a na-azọpụta na n'etiti ndị na-ala n'iyi. N'ebe ndị a nọ, ọ bụ isisi nke sitere n'ọnwụ wee duba n'ọnwụ. N'ebe ndị ahụ a na-azọpụta nọ, ọ bụ isisi nke sitere na ndụ wee duba na ndụ. Ma onye ruru ime ihe ndị a? N'ihi na anyị adịghị ka ọha mmadụ, ndị were ihe na-adịghị mma na-etigwa n'okwu Chineke, kama dịka ndị sitere n'ịdị ọcha, kama dịka ndị sitere na Chineke. Ọ bụ n'ihu Chineke
n'ime Kraịst ka anyị na-ekwu. Akwụkwọ ozi nke abụọ Pọl dị Asọ degara ndị Kọrint isi nke 3. Anyị na-amalite ọzọ ime ka mmadụ mara anyị, ma ọ bụ mkpa akwụkwọ ozi ime ka mmadụ mara anyị na-akpa anyị inye unu ma ọ bụ ịnara unu dịka ọ na-akpa ụfọdụ. Unu onwe unu bụ akwụkwọ ozi anyị, nke e deworo n'ime obi anyị, nke mmadụ niile maara na-agụkwa. Ebe e mere ka unu pụta ìhè na unu bụ akwụkwọ ozi Kraịst, nke anyị jere ozi ya, nke a na-ejighị inki dee, kama ọ bụ mmụọ nke Chineke dị ndụ ka eji dee ya. Ọ bụghị n'elu mbadamba nkume, kama ọ bụ n'elu mbadamba ihe dị iche bụ obi nke anụ ahụ. Ntụkwasị obi dị otu a ka anyị nwekwara site n'aka Kraịst n'ebe Chineke nọ. Ọ bụghị na anyị ruru n'onwe anyị ịgụ ihe ọ bụla dị ka o sitere n'onwe anyị, kama iri eru anyị sitere na Chineke. Anyị mekwara anyị ka anyị ruo ịbụ ndị na-eje ozi ọgbụgba ndụ ọhụrụ, ọ bụghị nke ihe edeworo n'akwụkwọ, kama ọ bụ nke Mmụọ Nsọ. N'ihi na ihe ahụ edeworo n'akwụkwọ na-egbu egbu, ma mmụọ ahụ na-enye ndụ. Ma ọ bụrụ na ije ozi nke ọnwụ nke edeworo n'akwụkwọ, nke a tụworo n'elu nkume, bịara n'ebube, nke mere ụmụ Izrel apụghị ilegide ihu Mosis anya n'ihi ebube nke ihu ya, ebube nke a na-eme ka ọ ghara ịdị ire. Ije ozi nke Mmụọ Nsọ ọ ga-esi aṅaa ghara ịdịkarịa n'ebube? N'ihi na a sị na ije ozi nke ọmụma ikpe bụ ebube, ije ozi nke ezi omume ga-enwebiga ebube oke karịa nke ukwuu. N'ihi na ihe e meworo ka ọ dị ebube, emeghị ya ka ọ dị ebube n'akụkụ a n'ezie, n'ihi ebube ahụ nke karịrị nke ukwuu. N'ihi na a sị na ihe a na-eme ka ọ ghara ịdị ire ji ebube bịa, ihe na-adịgide dịkarịrị n'ebube nke ukwuu. Ya mere, ebe anyị nwere olileanya dị otu a, anyị na-ekwuwa okwu nke ukwuu. Anyị adịghịkwa ka Mosis, onye na-ekpudo ihe mkpudo n'ihu ya, ka ụmụ Izrel wee ghara ilegide anya ruo ọgwụgwụ ihe ahụ a na-eme ka ọ ghara ịdị ire. Ma e mere ka uche ha mee etili, n'ihi na ruo ụbọchị taa, n'ọgụgụ ọgbụgba ndụ ochie, otu ihe mkpudo ahụ na-adịgide, ebe a na-ekpudeghị na-eme ya ka ọ ghara ịdị ire n'ime Kraịst. Ma ruo ụbọchị taa, mgbe ọbụla na-agụ akwụkwọ Mosis, ihe mkpudo na-adịgide n'obi ha. Ma mgbe ọbụla ọ ga-echigharịkwute Onyenwe anyị, ewepụ ihe mkpudo ahụ. Ma Onyenwe anyị bụ mmụọ ahụ, ma ebe mmụọ nke Onyenwe anyị nọ, n'ebe ahụ ka mmadụ nwere onwe ha. Ma anyị onwe anyị niile, ebe anyị nwere ihu nke ekpupụworo ihe mkpudo na-egosi ebube nke Onyenwe anyị dịka enyo, a na-ewogha anyị ruo n'otu onyinyo ahụ, site n'ebube ruo ebube, ọbụla dịka a na-enye ya site n'Onyenwe anyị bụ Mmụọ Nsọ. Akwụkwọ abụọ nke Kọrint isi nke 4. Ya mere, ebe anyị nwere ozi a dịka e mere anyị ebere, ka anyị ghara ịda mba, mana anyị ewepụwo uwe mwụda ihere n'ebe unu nọ. Anyị anaghịkwa eje ije n'aghụghọ, anyị anaghịkwa eji okwu Chineke eme ihe n'aghụghọ, kama anyị na-ekwupụta eziokwu. Anyị na-eguzo n'ihu akọnuche mmadụ niile n'ihu Chineke. Ọ bụrụ na ozi ọma anyị ezobeghị ezobe, o zoro ezo n'ebe ndị furu efu nọ. Chineke nke ụwa a ekpuchiwo uche, ya bụ ndị na-ekweghị ekwe,
ka ihe nke ozi ọma dị ebube nke Yeshua bụ onye bụ onyinyo Chineke ghara ịcha ha, n'ihi na anyị anaghị ekwusa ozi ọma onwe anyị, kama ọ bụ Yeshua onye nwe anyị na onye anyị bụ ndị ohu unu n'ihi ihe ndị a. N'ihi na Chineke onye mere ka ìhè si n'ọchịchịrị nwuo bụ onye enwuworo n'obi anyị inye ìhè nke ihe ọmụma nke ebube Chineke n'ihu Yeshua. Ma anyị nwere akụ a n'ite aja, ka ịdị ukwuu nke ike a wee bụrụ nke Chineke, ọ bụghị nke Chineke. A na-ata anyị ahụhụ n'akụkụ niile, mana anyị enweghị nsogbu. Anyị nwere obi abụọ, mana anyị enweghị olileanya. A na-akpagbu anyị, mana adịghị ahapụ anyị. A na-atụda anyị n'ala, mana anyị agaghị ala n'iyi. Mgbe ọbụla anyị na-ebu n'ime ahụ anyị ọnwụ nke onye nwe anyị Yeshua, ka ndụ nke Yeshua wee pụta ìhè n'ahụ anyị. N'ihi na anyị dị ndụ ka a na-enyefe mgbe niile n'ọnwụ n'ihi Yeshua, ka e wee gosipụta ndụ Yeshua. Ọ bụ na anụ ahụ anyị nke na-anwụ anwụ. Ya mere, ọnwụ na-arụ ọrụ n'ime unu, ndụ na-arụkwa ọrụ n'ime unu, n'ihi na anyị nwere otu mmụọ nke okwukwe ahụ, dịka e dere sị, ekwere m, ya mere m kwuru. Anyị na-ekwerekwa, ya mere anyị na-ekwe okwu, ebe anyị maara na onye mere ka onye nwe anyị bilie ga-emekwa ka o si n'ọnwụ bilie ma biri n'etiti unu. N'ihi na ihe niile bụ maka ọdịmma unu, ka amara bara ụba site n'ekele nke ọtụtụ mmadụ wee nye aka n'ito Chineke. Ya mere, anyị adịghị ada ada, mana ọ bụ ezie na mmadụ anyị dị n'ezi n'ala n'iyi, ma a na-eme ka mmadụ dị n'ime dị ọhụrụ kwa ụbọchị, n'ihi na nhụjuanya anyị dị mfe, nke bụ naanị obere oge, na-ewetara anyị atụmatụ otuto dị mma karịa na nke na-adịgide adịgide, ebe anyị anaghị ele anya n'ihe a na-ahụ anya, kama ihe a na-ahụghị anya. N'ihi na ihe a na-ahụ anya dị adị n'oge, mana ihe a na-ahụbeghị anya dị adị ruo mgbe ebighị ebi. Akwụkwọ abụọ nke Kọrint, isi nke 5. N'ihi na anyị maara na ọ bụrụ na ụlọ anyị nke ụwa, ụlọ ikwu a, emebie, anyị nwere ụlọ Chineke kere, ya bụ ụlọ nke anaghị eji aka rụọ, kama nke dị n'eluigwe. Ya mere, anyị na-asụ ude na-achọ iyikwasị ụlọ anyị nke dị n'eluigwe. N'ihi na ọ bụrụ na anyị eyikwasị onwe anyị uwe, agaghị ahụ anyị gba ọtọ. N'ihi na anyị ndị nọ n'ụlọ ikwu a na-asụ ude ma na-eru uju, n'ihi na anyị achọghị iyikwasị onwe anyị uwe, kama anyị chọrọ iyikwasị onwe anyị uwe, ka ndụ wee jupụta ọṅụ. Onye kere anyị maka nke a bụ Chineke, onye nyekwara anyị mmetụta nke ya mere anyị dị ike. 7. Ọ bụ ezie na anyị maara na mgbe anyị nọ n'ụlọ anụ ahụ, anyị anọghị n'ebe onye nwe anyị nọ, n'ihi na anyị na-eje ije site n'okwukwe, ọ bụghị site n'ọhụhụ. Otu o si dị, anyị nwere obi ike ma chọọ ịpụ n'anụ ahụ ma biri na onye nwe anyị. Ya mere, anyị na-atụ anya na ma anyị bi n'ụlọ ma ọ bụ pụọ n'ụlọ, anyị ga-eme ihe ndị a mma, ihe dị ya mma, n'ihi na anyị niile aghaghị ịpụta n'ihu oche ikpe Yeshua, ka onye ọbụla wee nata ihe ndị e mere n'ahụ ya, dịka ihe o mere si dị, ma maka ezi ihe
ma maka ihe ọjọọ. Ya mere, ebe anyị maara egwu Onyenwe anyị, anyị na-eme ka mmadụ kwenye ma mee ka Chineke pụta ìhè. Ekwenyekwara m na a na-eme ka anyị pụta ìhè n'akọnuche unu, n'ihi na anyị anaghị ekpe ekpere maka unu onwe anyị, kama anyị na-enye ohere ịgwa unu okwu ka unu wee zaa ndị na-ekwu okwu n'ihu, ọ bụghị n'obi. N'ihi na ọ bụrụ na anyị enweghị uche, anyị bụ maka Chineke, ma anyị bụ maka uche anyị, anyị bụ maka unu. N'ihi na uche Yeshua na-amanye anyị n'ime otu ahụ, n'ihi na anyị kwenyere na ọ bụrụ na otu onye anwụọ maka mmadụ niile, mgbe ahụ mmadụ niile anwụọla. N'ihi ọ nwụkwara maka mmadụ niile, ka ndị dị ndụ wee ghara ịdị ndụ ọzọ maka onwe ha, kama maka onye nwụrụ n'ihi ha ma bilie ọzọ. Ya mere, site ugbu a gaa n'ihu, anyị amaghị onye ọbụla dịka anụ ahụ si dị. Ee, ọ bụ eze na anyị maara Yeshua dịka anụ ahụ si dị. Site ugbu a gaa n'ihu, anyị amaghị ya. Ya mere, ọ bụrụ na onye ọbụla nọ n'ime Yeshua, ka ọ bụrụ ihe kere ọhụrụ. Ihe ochie agabigawo. Lee, ihe niile aghọwo ihe ọhụrụ. Ihe niile sitere n'aka Chineke, onye mere ka ya dị na mma site na Yeshua, wee nye ya ozi nke ime udo. N'ihi na Chineke nọ n'ime Yeshua, wee mee ka ụwa dị na mma n'onwe ya. Ọ naghị agụ mmehie n'isi ha. O nyefekwara ya okwu nke ime udo. Ugbu a, ya mere, anyị bụ ndị nnọchiteanya maka Yeshua. Dịka a ga-asị na Chineke na-arịọ site n'aka unu, anyị na-arịọ unu n'usoro ukwu Yeshua, ka unu na Chineke dịghachi na mma. N'ihi na o mere ka ọ bụrụ mmehie n'ihi unu, onye na-amaghị mmehie, ka o wee mee ka anyị bụrụ ezi omume Chineke n'ime ya. Akwụkwọ abụọ nke Kọrint, isi nke 6. Ya mere, dịka ndị ọrụ ọnụ, anyị na-arịọ unu ka unu ghara ịnara amara Chineke n'efu, n'ihi na ọ na-asị, anụwo m unu, n'ihi na ụbọchị a na-anabata mmadụ na ụbọchị a na-enyere unu aka, lee, oge a na-anabata mmadụ, lee nzọpụta ahụ. Anyị anaghị enye ohere ọbụla maka ihe ga-eme ka onye ozi anyị ghara ịta anyị ahụhụ. Ma n'ihe niile, dịka ndị ozi Chineke, anyị na-aghọta onwe anyị n'ọtụtụ ihe. N'ime ihe niile, anyị na-enwe ndidi n'ihe isi ike, n'ihe ndị dị mkpa, na ihe isi ike, n'ọrụ, n'ụlọ mkpọrọ, n'ọgba aghara, na ịnọ n'udo, na obubu ọnụ, na ịdị ọcha, na ihe ọmụma, na inwe ogologo ntachi obi ọma, na ime mmụọ nsọ, na ọṅụ mmeri, na okwu eziokwu, na ike nke Chineke, na ihe agha nke ezi omume n'aka nri na n'aka ekpe, na ihere na ihere, na ihe ọjọọ na aha ọma, dịka ndị aghụghọ ma eziokwu, dịka a maara anyị dịka ndị nwụrụ anwụ. Lee, anyị dị ndụ dịka ndị a tara ahụhụ, ma agbụghị anyị dịka ndị na-ata ahụhụ, ma a gbapụtala anyị dịka ndị ogbenye, ma baa ọgaranya n'ọtụtụ dịka ndị na-enweghị ihe ọbụla, ma anyị nwere ihe niile. Ndị Kọrint, ọnụ anyị meghere nye unu, obi anyị aghọọla nnukwu. Adịghị ejide unu n'ime anyị, kama a na-ejide unu n'ime afọ unu. Ugbu a,
maka otu ụgwọ ọrụ ahụ. Ana m asị unu onwe unu kwa buru ibu, unu anọgidela na ndị na-ekweghị ekwe n'ihi na olee mkpakọrịta dị n'etiti ezi omume na ikpe ziri ezi? Oleekwa mkpakọrịta dị n'etiti ìhè na ọchịchịrị? Gịnịkwa ka Yeshua na Delaịla nwere? Ma ọ bụ oke dị aṅaa ka onye kwere ekwe na onye na-ekweghị ekwe nwere? Gịnị bụ nkwekọrịta dị n'etiti ụlọ nsọ nke Chineke na arụsị? N'ihi na unu bụ ụlọ nsọ nke Chineke dị ndụ. Dịka Chineke kwuru, m ga-abụkwa Chineke ha, ha ga-abụkwa ndị m. Ya mere, sinụ n'etiti ha pụọ, kewapụnụ onwe unu, ka Onyenwe anyị kwuru. Unu emetụkwala ihe ọbụla na-adịghị ọcha aka. M ga-anabatakwa unu, m ga-abụ nna nye unu. Unu ga-abụkwa ụmụ m nwoke na ụmụ m nwanyị, ka Onyenwe anyị, onye pụrụ ime ihe niile kwuru. Akwụkwọ abụọ nke Kọrint, isi nke 7. Ya mere, ebe anyị nwere nkwa ndị a nke e kwere nke ọma, ka anyị sachapụ onwe anyị site n'ihe ruru unyi niile, ka anụ ahụ na mmụọ na ịdị nsọ zuru oke n'egwu Chineke na-abata. Anyị emerụghị onye ọbụla ahụ, anyị emebibeghị onye ọbụla, anyị aghọgbughị onye ọbụla. Anaghị m ekwu nke a iji maa unu ikpe, n'ihi na ekwuwo m na unu nọ n'obi anyị ịnwụ ma biko ọnụ. Nwee obi ike dị ukwuu na ikwu okwu n'ebe unu nọ. Enwere m obi ike dị ukwuu n'ebe unu nọ. Enwere m obi ike zuru oke na ahụike anyị niile, n'ihi na mgbe anyị banyere Masedonia, anụ ahụ anyị enweghị udo, kama a tara anyị ahụhụ n'akụkụ niile. Esemokwu dị n'ezi na egwu dị n'ime. Ma Chineke, onye na-akasi onye ihere obi, kasiri anyị obi mgbe Taịtọs bịarutere, ọ bụghị naanị site n'ọbịbịa ya, kamakwa site na nkasi obi nke unu ji kasie ya obi. Mgbe ọ kọrọ anyị banyere agụụ dị ukwuu unu, iru uju unu, mmụọ agha unu siri ike, nke mere ka anyị ṅụrịa ọṅụ karịa. N'ihi na ọ bụ ezie na m ji akwụkwọ ozi mee ka unu nwee mwute, anaghị m akwa ụta maka ya. Ọ bụ ezie na echegharịrị m, n'ihi na aghọtara m na otu akwụkwọ ozi ahụ mere ka unu nwee mwute. Ọ bụrụgodu na ọ bụ naanị ruo nwa oge, ugbu a amatara m na unu emeghị mwute, kama unu kwara akwa n'ihi isi nchụaja, n'ihi na unu nwere mwute site n'aka Chineke, nke mere na ọ dịghị ihe ọjọọ ọbụla mere unu. N'ihi na mwute Chineke na-akpata nchegharị ruo nzọpụta, ọ bụghị uju. Mwute ụwa na-akpata ọnwụ. N'ihi na lee, ihe a nke Chineke kpalitere unu, lee nnukwu nchegharị ọ rụpụtara n'ime unu. Lee ka ịsacha onwe unu, lee iwe, egwu, nnukwu ọchịchọ, lee ọṅụ, lee mgbapụta, na ihe niile unu egosila onwe unu na unu dị ọcha n'okwu. Ya mere, dịka m degara unu akwụkwọ, emeghị m ya maka onye mere ihe ọjọọ, ma ọ bụ maka onye mere ihe ọjọọ, kama ka nchegbu anyị maka unu wee pụta ìhè n'ihu Chineke. Ya mere, obi dị anyị ụtọ n'ihi na a kasiri unu obi, ma n'ezie anyị ṅụrịrị ọṅụ karịa n'ihi ọṅụ Taịtọs, n'ihi na unu niile mere ka mmụọ ya dị ọhụrụ. N'ihi na ọ bụrụ na m ji unu too ya sị, ihere emeghị m, kama
dịka m gwara unu ihe niile n'eziokwu, otu ahụ ka inye isi anyị nye Taịtọs bụkwa eziokwu. Obi dị ya ụtọ nke ukwuu n'ebe unu nọ, mgbe ọ na-echeta nrubeisi unu niile n'otu unu si jiri egwu na ịma jijiji nabata ya. Ya mere, enwere m olileanya na m ga-enwe ike ịtụkwasị unu obi n'ihe niile. Akwụkwọ abụọ nke Kọrint, isi nke 8. Ndị nsọ, ịdị mma bụ anyị na-akọwara unu, ụmụnna m, banyere amara Chineke nke e nyere ọgbakọ dị na Masedonia, n'ihi na n'oge nnukwu ọnwụnwa nke nhụjuanya, ọṅụ ha na-amụba ruo n'ọdịmma ha bara ụba, n'ihi na ha dị oke njọ, na oke ihe ha na-eme n'ime na-akarịa ihe ike ha. Ha nwere obi ike dịka ike ha. Ana m agba akaebe. Ee, ka anyị wee nata amara na ịhụnanya. Ha ji nnukwu mgbalị too ịdị umeala n'obi. Ha emeghị nke a dịka anyị si eme ozi ahụ maka atụmanya, kama ha buru ụzọ nye Onyenwe anyị, wee nye unu onyinye ha site n'uche Chineke, ka anyị wee gbaa Taịtọs ume, ka ọ hụ na dịka o si malite otu ahụ ka amara ahụ ga-eme n'etiti unu. Ya mere, dịka unu jupụtara n'ihe niile, n'okwukwe na n'ike, na n'ihe ọmụma, na n'ịrụsi ọrụ ike niile, na ịhụnanya unu n'ebe onwe unu nọ, otu a hụ na unu jupụtara na amara a. Ekwughị m nke a site n'iwu, kama n'ihi ịdị uchu nke ndị ọzọ. Ya mere, m na-egosi unu ọdịdị nke ọṅụ unu, n'ihi na unu maara amara nke Onyenwe anyị Yeshua, n'ihi na ọ bụ ọgaranya, ọ ghọrọ ogbenye n'ihi unu, ka e wee mee ka unu baa ọgaranya site n'enyemaka ya. M na-akọwara unu echiche m, n'ihi na nke a dị mkpa nye unu, ndị malitere ime naanị ihe kama ịchọ ihe. Ya mere, meekwa nke a, ka unu wee nwee njikere ime ihe dị mma, ka unu wee jiri ihe unu nwere mee ihe. N'ihi na ọ bụrụ na e nwere obi dị njikere, a na-agbata ya dịka ihe mmadụ nwere si dị, ọ bụghị dịka ihe o nweghị si dị. Ọ dịghịkwa mma ka e mee ka ndị ọzọ dị mfe ma kpagbuo unu, ma ebe ihe niile na nhata n'oge a, ihe unu bara ụba ga-akwụghachi ha ụkọ, ka ihe ha bara ụba wee bụrụ maka ụkọ unu, ka e wee mee nha anya, dịka e dere sị, onye chịkọtara ihe dị ukwuu enweghị ihe ọzọ, onye chịkọtara ihe dị nta enweghị ihe na-erughị ya. Ekele dịrị Chineke, onye tinyere otu nchegbu ahụ maka unu n'obi Taịtọs, n'ihi na ọ nabatara ndụmọdụ ahụ. N'ezie, o leziri anya nke ọma, nke mere na o ji obi ya dum bịakwute unu. Anyị zigakwara ya nwanne anyị nwoke nke a na-eto n'ozi ọma n'ọgbakọ niile. Ọ bụghị naanị Nat, kamakwa nzukọ ndị ọzọ họpụtara ya ka ọ bụrụ onye ibe anyị n'ụzọ anyị gbasara amara nke bụ onyinye maka otuto nke otu Onyenwe anyị na nkwupụta nke uche dị njikere gị. Na-ahụ na a pụghị ịta onye ọbụla ụta n'ihi oke amara a nke na-achọ ikwu eziokwu, ọ bụghị naanị n'ihu Onyenwe anyị, kamakwa n'ihu mmadụ. Anyị ezitewokwa nwanne anyị nwoke na ha, onye anyị na-atụ aro ka ọ na-arụsi ọrụ ike n'otuto ihe, mana ugbu a ọ na-arụsi ọrụ ike karịa, n'ihi obi ike dị ukwuu nke dị n'ebe unu nọ. Ọ bụ
bụrụ na onye ọbụla ajụọ maka Taịtọs, ọ bụ onye ibe m na onye inye aka unu. Ma ọ bụ gbasara ụmụnna anyị, ha bụ ndị ozi nke ụka na otuto nke Yeshua. Ya mere, gosi ha na chọọchị ihe akaebe nke ọṅụ unu na nkwanye ùgwù anyị nwere maka unu. Akwụkwọ abụọ nke Kọrint, isi nke 9. Banyere ozi nke ndị nsọ, ọ dịghị mkpa ka m dee unu akwụkwọ, n'ihi na amaara m njikere nke mmụọ unu, nke m ji na-anya isi nye ndị Masedonia, na-asị na Akaya adịla njikere maka otu afọ. Ịnụ ọkụ n'obi unu emeela ka ọtụtụ ụmụnna m nwee obi abụọ. Ugbu a, enwere m ụmụnna, ka unu ghara ịnọ n'ọnọdụ ka nleta anyị n'ezi ghara ịdị n'ihe ize ndụ n'ọnọdụ a, ka unu ghara, dịka m kwuru, dị njikere, ka ọ ghara ịbụ na ọ bụrụ na ndị Masedonia abịa soro m bịa wee hụ na unu dị njikere, anyị anaghị ekwu na unu agaghị eme ihere maka ịnya isi m mgbe niile. Ya mere, ahụrụ m na ọ dị mkpa ịgba ụmụnna ume ka ha bịa n'ihu unu ma rụchaa ọrụ ebere unu, ka o wee dị njikere ma bịa dịka obiọma, ọ bụghịkwa dịka nleghara anya. Cheta, otu ọ dị, cheta na onye na-agha mkpụrụ n'ụzọ dị nta ga-aghọkwa obere ihe ubi. Onye na-agha mkpụrụ n'ụzọ dị ukwuu ga-aghọkwa obere ihe ubi, dịka onye ọbụla chọrọ n'ubi ya ka onye, ọ bụghị na-enweghị mmasị ma ọ bụ n'ihi mkpa, n'ihi na Chineke hụrụ onyinye obi ụtọ n'anya. Chineke nyekwara ike ime ka amara niile baa ụba nye unu, ka unu wee nwee ike izu oke mgbe niile n'ihe niile ma baa ụba n'ọrụ ọma ọbụla. Dịka e dere, o mere ihe o mefuru ma nye ndị ogbenye, obiọma ya na-adịru mgbe ebighị ebi. Onye ahụ nke chọtara mkpụrụ nye onye na-agha mkpụrụ, onye na-enyekwa ya nri maka nri, ga-eme ka mkpụrụ unu baa ụba, meekwa ka mkpụrụ nke obiọma unu bawanye, ka unu wee baa ọgaranya site n'obiọma niile, nke na-eme ka Chineke kelee unu. N'ihi na ozi a abụghị naanị ihe ndị nsọ chọrọ, kama ọ na-emekwa ka ọtụtụ mmadụ kelee Chineke. Ndị site n'iweta ọrụ a na-eto Chineke maka nrubeisi unu n'afọ ofufe nye oziọma Yeshua, na maka oke unu na-ekesa n'efu nye ha na mmadụ niile, n'ito ha n'ebe unu nọ, ịchọ unu nke ukwuu, n'ihi oke amara Chineke dị n'ime unu. Ya mere, ekele dịrị Chineke maka onyinye ya dị ukwuu. Akwụkwọ abụọ nke Kọrint, isi nke 10. Ugbu a, mụ onwe m Pọl na-arịọ unu site n'ịdị umeala n'obi na obiọma nke Yeshua, ka mgbe m nọ n'etiti unu, adịghị m ike, mana m na-ahụ unu n'anya mgbe m na-anọghị ya. Enwere m obi ike nke a ka m na-arịọ unu, na ọ dịghị mkpa ka m ghara inwe obi ike mgbe unu nọ, n'otu obi ike ahụ nke m chere na m nwere obi ike megide ụfọdụ ndị na-ewere anyị dịka ndị na-eje ije dịka anụ ahụ si dị. Otu ọ dị, ọ bụ ezie na anyị na-eje ije n'anụ ahụ, anyị anaghị alụ ọgụ dịka anụ ahụ si dị, n'ihi na ngwa agha anyị abụghị nke anụ ahụ, kama ọ dị ike site na Chineke iji mebie ohere ndị ahụ, na-atụfu echiche na ihe ọbụla dị elu nke na-ebuli onwe ya elu megide ihe ọmụma Chineke.
na-adọtakwa echiche ọbụla n'agha nke nrubeisi nke Yeshua, na-abọ ọbọ megide nnupụisi niile. Mgbe nrubeisi unu emezuola, unu ga-ele ihe anya n'odidi. Ọ bụrụ na onye ọbụla atụkwasị obi n'onwe ya na ọ bụ Yeshua ka o chekwa nke a, ka ọ dị ka ọ bụ Yeshua, otu ahụ ka anyị onwe anyị bụkwa Yeshua. N'ihi na ọ bụrụgodị na m ga-anya isi ntakịrị karịa n'ikike anyị, nke Onyenwe anyị nyere maka iwuli elu, ọ bụghị maka mbibi unu, agaghị m eme ihere. Nke a ka m na-ekwu ka m ghara ịtụ unu egwu site n'akwụkwọ ozi. N'ihi na akwụkwọ ozi ndị a ka ọ na-ekwu dị njọ ma sie ike, mana ọnụnọ ya n'anụ ahụ anyị adịghị ike, okwu ya abaghịkwa uru. Ka echee nke a, na dịka anyị nọ na nsogbu na akwụkwọ ozi, mgbe anyị na-anọghị otu ahụ ka anyị ga-anọkwa na nsogbu na n'okwukwe mgbe anyị nọ. N'ihi na anyị anaghị anwa ime aha maka onwe anyị ma ọ bụ tụnyere onye anyị na ndị na-eto onwe ha. Mana ha aghọtaghị na ha na-atụ onwe ha n'onwe ha ma na-atụnyere onwe ha n'onwe ha. Ma anyị anaghị etinye uche anyị n'ihe ndị na-agaghị eru anyị aka, kama dịka nke eriri ahụ si dị, nke Chineke kesara iji nye unu. N'ihi na anyị anaghị agbatị ike anyị karịa oke anyị, dịka ọ na-erubeghị gị aka. N'ihi na anyị abịawokwa ikwusa oziọma nke Yeshua, anyị anaghị anya isi n'ihe ndị na-adịghị anyị aka, ya bụ ọrụ ndị ọzọ. Anyị na-atụkwa anya mgbe okwukwe unu ga-amụba, ka unu wee bulie ya elu dịka oke anyị si dị, na ikwusa ozi ọma n'ógbè ndị dị n'ofe unu, ọ bụghị ịnọgide na-arụ ọrụ nke onye ọzọ, ya bụ ime ihe ndị a kwadebere. Ma onye na-enyefe onwe ya na-enyefe onwe ya n'aka Onyenwe anyị, n'ihi na ọ naghị anabata onye na-eto onwe ya, kama ọ bụ onye Onyenwe anyị na-eto. Akwụkwọ abụọ nke Kọrint, isi nke 11. N'ebe Chineke nọ, unu na-anagide ntakịrị nzuzu m. N'ezie, unu na-anagide m, n'ihi na ana m echegbu onwe m maka unu, n'ihi na edoziwo m unu ka unu bụrụ ndị ọhụrụ, ka o gosi unu dịka nwa agbọghọ dị ọcha nye Yeshua. Ma ana m atụ egwu na dịka agwọ ahụ si ghọgbuo Eve site n'aghụghọ ya, otu ahụ ka uche unu mebiri site na ịdị mfe nke dị n'ime Yeshua. N'ihi na ọ bụrụ na ọ na-ekwusa Yeshua ọzọ nke anyị na-ekwusabeghị, ma ọ bụrụ na unu anata mmụọ ọzọ nke unu na-anatabeghị, ma ọ bụ ozi ọma ọzọ nke unu na-anatabeghị, unu gara anabata ya. N'ezie, ekwere m na adịghị m ala karịa ndị ozi ukwu. Ọ bụ ezie na m bụ onye na-adịghị ike n'okwu, abụghị m onye ihe ọmụma siri ike, mana n'etiti unu, egbughewo m anyị n'ihe niile. Emeela m ihe ọjọọ n'ihi na ehulatawo m ibuli elu, na n'ihi na ezisara m unu oziọma Chineke n'efu. Ezuola m chọọchị ndị ọzọ ma nara ha ụgwọ ọrụ iji mere unu ozi. Mgbe m nọ n'ebe unu nọ ma nwee mkpa, enweghị m umengwụ maka ihe mgbochi onye ọbụla, n'ihi na n'ihe na-adịghị m mkpa, ụmụnna m si Masedonia bịa nyere m ihe.
edebewokwa m onwe m n'ihe niile ka m wee ghara ịbụ ihe mgbochi nye unu. Eziokwu nke Yeshua dị n'ime m, ka ebe mgbaba ghara imechi m n'ogbe aka ya. Gịnị mere na anaghị m ahụ unu n'anya? Chineke maara na ihe m na-eme m ga-eme iwepụ ohere n'aka ndị chọrọ ya, ka e wee hụ ka ha yie ha n'ihe ha na-eme, n'ihi na ndị ozi ụwa bụ ndị na-arụ ọrụ aghụghọ. Ha na-emekwa onwe ha ka ha bụrụ ndị ozi Yeshua. Ọ bụghịkwa ihe ijuanya, n'ihi na Ekwensu n'onwe ya agbanweela ka ọ bụrụ mmụọ ozi nke ìhè. Ya mere, ọ bụghị ihe dị ukwuu ma ọ bụrụ na ndị ozi ya agbanwee, dị ka a ga-asị na ha bụ ndị ozi ezi omume. Ndị ọgwụgwụ ha ga-adị ka ọrụ ha si dị. Kwa ọzọ, ka onye ọbụla ghara iche na m bụ onye nzuzu, ma ọ bụghịkwa iwere m dịka onye nzuzu, ka mụ onwe m wee nyaa isi ntakịrị banyere onwe m. Ihe m na-ekwu anaghị m ekwu dịka onye nwe anyị si dị, kama dịka a ga-asị na m bụ onye nzuzu n'ime nnukwu nganga m a, n'ihi na ọtụtụ mmadụ na-anya isi dịka anụ ahụ si dị. Mụ onwe m na-anya isi n'ihi na unu ji obi ụtọ na-ata ndị nzuzu ahụhụ, n'ihi na unu maara ihe, n'ihi na unu na-ata ahụhụ. Ọ bụrụgodu na mmadụ eweta unu n'ohu, ọ bụrụ na mmadụ apụnara unu ihe, ọ bụrụ na mmadụ anara unu ihe unu nwere, ọ bụrụ na mmadụ akarịa onwe ya elu, ọ bụrụ na mmadụ apịa unu ihe n'ihu, ana m ekwu dịka a ga-asị na ọ bụ ịba mba, dịka a ga-asị na anyị tetara. Ma ọ bụrụ na mmadụ nwere obi ike, ana m ekwu okwu nzuzu. Otu ahụ ka m bụ. Ha bụ ndị Juu, otu ahụ ka m dịkwa. Ha bụ ndị Izrel, otu ahụ ka m dịkwa. Ha bụ ụmụ Ebraham, otu a ka m si dị. Ha bụ ndị ozi Yeshua. Ana m ekwu dịka nnụnụ. Mụ onwe m karịrị n'ịrụ ọrụ karịa, n'ịta ihe n'ụba, n'ụlọ mkpọrọ karịa, n'ọnwụ ugboro n'ime ugboro 5 m natara ndị ohi. Apịara m ihe ugboro 4, naanị otu ugboro 3 ka eji mkpanaka tie m ihe, otu ugboro ka eji nkume tụọ m nkume. Ugboro 3 ka emerụrụ m ụgbọ mmiri. Abalị na ehihie anọọla m n'oké osimiri miri emi. N'ime njem, anọ m n'ihe ize ndụ nke mmiri, n'ihe ize ndụ nke ndị ohi, n'ihe ize ndụ nke mba m, n'ihe ize ndụ n'etiti ndị mba ọzọ, n'ihe ize ndụ n'obodo, n'ihe ize ndụ n'ọbara, n'ihe ize ndụ n'oké osimiri, n'ihe ize ndụ n'etiti ụmụnna ụwa, na ịrụ ọrụ na ihe mwute niile na ile anya ugboro na agụụ na akpịrị ịkpọ nkụ, na ịbụ ọnụ ugboro, na oyi na ịgba ọtọ. Ewezuga ihe ndị dị n'ezi, ana m ata ahụhụ kwa ụbọchị ma na-elekọta chọọchị niile. Onye na-agwụ ike, onye na-anaghịkwa eme ihe ọjọọ, onye na-eme ihere, onye na-eme ihere na-anaghịkwa eme ihe ọjọọ. Ọ bụrụ na ọ dị mkpa ka a gwọọ m ga-eme ya n'ọrịa m. Chineke, ya bụ nna nke onye nwe anyị Yeshua, onye a gọziri agọzi ruo mgbe ebighị ebi, maara na anaghị m agha ụgha. Na Damaskọs, ndị eze Aretas nọ na-ele anya n'obodo Damaskọs. Ha chọkwara ijide m, ma n'ime windo esi m na nkata wụdata m.
site na mgbidi wee gbapụ n'aka ya. Akwụkwọ abụọ nke Kọrint, isi nke 12. Obi abụọ adịghị ya na ọ dịghị mma ka m maliteghachiri ọzọ, n'ihi na m ga-ahụ ọhụụ na mkpughe sitere n'aka Onyenwe anyị. Amaara m nwoke dị otu a n'ime Yeshua ihe dị ka afọ 14, ma ọ nọ n'ahụ, enweghị m ike ịmata, ma ọ bụ pụọ n'ahụ, enweghị m ike ịmata. Chineke maara. Onye wetara na narị afọ nke 13. Amaara m nwoke dị otu a, ma ọ nọ n'ahụ ma ọ bụ pụọ n'ahụ, ma ọ nọ n'ahụ ma ọ bụ pụọ n'ahụ, enweghị m ike ikwu. Chineke maara. Onye wetara n'eluigwe wee nụ okwu ndị a na-apụghị ikwu, na nke mmadụ na-agaghị anụ. Onye dị otu a ka m ga-elekọta. Agaghị m echebara onwe m echiche ma ewezụga adịghị ike m, n'ihi na ọ bụrụgodu na m ga-ekwu maka onwe m, agaghị m abụ onye nduhie, n'ihi na m ga-ekwu eziokwu. Mana ajụ m ka onye ọbụla ghara iche banyere m ihe ọ hụrụ n'ime m ma ọ bụ nụ n'ọnụ m, ka m ghara ibuli onwe m elu nke ukwuu site n'ọtụtụ akwụkwọ. Enyere m ndudu n'anụ ahụ onye ozi Ekwensu ka o mekpaa m ahụ, ka o wee ghara ibuli onwe m elu nke ukwuu. N'ihi ihe a, ekpekuru m Onyenwe anyị ekpere ugboro 3 ka o si n'ebe m nọ pụọ. O wee sị m, amara m ezuola gị, n'ihi na ike m zuru oke na-adịghị ike. Ya mere, ọ ga-amasị m ịṅụrị ọṅụ na-adịghị ike m, ka ike nke Yeshua wee biri n'ime m. Ya mere, ana m aṅụrị ọṅụ na-adịghị ike m, na ịta ụta na n'ihe ndị dị mkpa, n'ime mkpagbu na nsogbu n'ihi Yeshua. N'ihi na mgbe m na-adịghị ike, mgbe ahụ ka m dị ike. Abụ m onye na-anụ ọkụ n'obi ịnya isi n'onwe m, mana unu kpaliri m, n'ihi na agara m ewere ya dịka onye nzuzu. Unu etoola, n'ihi na ọ dịghị ihe m dị ala karịa ndị ozi kachasị ukwuu. Ọ bụ ezie na abụghị m ihe ọbụla. Emere m ihe ịrịba ama nke onye ozi n'etiti unu site n'inwe ndidi niile, site n'ihe ịrịba ama na ihe ebube na ọrụ dị ukwuu. Gịnị mere ka unu dị ala karịa chọọchị ndị ọzọ? Ma ọ bụghị na ọ bụ umengwụ site n'ihe mgbochi unu. Gbaghara m mmejọ a. Lee, nke ugboro 13 ka m dị njikere ịbịakwute unu, mana agaghị m adị umengwụ n'ihe mgbochi unu, n'ihi na anaghị m ahụ nke unu, kama unu onwe unu. N'ihi na ụmụ ekwesịghị ịtụle ndị nna, kama ndị nna na ụmụ. M ga-enwekwa obi ụtọ inye maka mkpụrụ obi unu. Ọ bụ ezie na m ka na-ekele unu nke ukwuu, otu ahụ ka m na-enwekwa ekele maka m. Ma maranụ na enyeghị m unu iwu, mana ọ bụ ezie na m bụ onye aghụghọ. Ejidewo m unu site n'aghụghọ. Eduhiere m unu site n'aka onye ọbụla n'ime ndị m zigara unu. Achọrọ m Taịtọs. Ezitere m nkwa nwa ya nwoke. Onye ka anyị ghọgburu unu n'otu mmụọ ahụ? Anyị ejeghị ije n'otu mmụọ ahụ. Ọ bụghị otu nzọụkwụ ka anyị jere ije. Unu chere na anyị na-arịọ mgbaghara maka unu? Anyị na-ekwu okwu n'ihu Chineke n'ime Yeshua, ma anyị na-eme ihe niile n'egwu maka iwuli unu elu. N'ihi na egwu na-atụ m na mgbe m bịarutere,
agaghị m ahụ unu dịka m chọrọ, na m ga-ahụkwa unu dịka unu na-achọghị. Ma ọ dịkarịa ala, esemokwu, iro, iwe, esemokwu, ntamu, oke iwe na esemokwu ga-adị. Ana m atụ egwu na mgbe m ga-alọghachi, Chineke m ga-eme ka m daa n'etiti unu, na m ga-eme ka ọtụtụ n'ime ha ghara ndị mmehieworo ma na-echegharịbeghị n'ihe ike, ịkwa iko na agụụ ihe ọjọọ ha mere. Akwụkwọ abụọ nke Kọrint, isi nke 13. Nke a bụ nke ugboro atọ m na-abịakwute unu n'ọnụ ndị akaebe abụọ ma ọ bụ atọ. Okwu ọbụla na-anọgide. Agwawo m unu mbụ, m ga-agwakwa unu ọzọ dịka m nọ n'oge nke abụọ. Otu ahụ ka m na-ede ugbu a, na anọ m n'ebe ndị mehiere ruo ugbu a nọ, na ndị ozi ọzọ niile nọ. Na ọ bụrụ na m abịa ọzọ, agaghị m ahapụ unu, ebe unu na-ahụ ahụmịhe Yeshua, onye na-ekwu okwu n'ime m, onye na-adịghị ike n'ebe unu nọ, kama ọ dị ike n'ime unu, n'ihi na ọ bụ eze na a kpọgidere ya n'obe n'ihi adịghị ike ya, ma ọ dị ndụ site n'ike Chineke. Anyị onwe anyị adịghịkwa ike n'ime ya, mana anyị ga-anọnyere ya na ndụ site n'ike Chineke n'ebe unu nọ. Na-anwale onwe unu ma unu nọ n'okwukwe. Na-enyocha onwe unu. Unu amaghị onwe unu na Yeshua nọ n'ime unu, ọ bụrụ na unu abụghị ndị a jụrụ ajụ. Ma enwere m olileanya na unu ga-ama na anyị abụghị ndị a jụrụ ajụ. Ugbu a, ana m arịọ Chineke ka unu ghara ime ihe ọjọọ ọbụla. Ọ bụghị ka anyị wee yie ka m nwapụtara anyị, kama ka unu mee ihe ziri ezi. Ọ bụ ezie na anyị bụ ndị a jụrụ ajụ, n'ihi na anyị enweghị ike ime ihe ọbụla megide eziokwu, kama maka eziokwu. N'ihi na ọṅụ mgbe anyị tetara na unu dị ike, nke a bụkwa ihe anyị na-achọ, ya bụ izu oke unu. Ya mere, ana m ede ihe ndị a mgbe m na-anọghị, ka m wee ghara ịhụ nke ọma dịka ike nke Onyenwe anyị nyere m si dị, iwuli elu, ọ bụghị mbibi. N'ikpeazụ, ụmụnna m, dịrịnụ mma, bụrụnụ ndị zuru oke, nweenụ obi ike, nweenụ otu uche, birinụ n'udo. Chineke nke ọṅụ na udo ga-anọnyekwara unu. Na-ekelenụ ibe unu site n'isusu ọnụ dị nsọ. Ndị nsọ niile na-ekele unu. Amara nke Onyenwe anyị Yeshua, ọṅụ nke Chineke, na mkpakọrịta nke mmụọ nsọ dịnyere unu niile. Amen.